emeligo m ndị ụka anyị jiri mụ na 100% ndị oshi America eme ndị dara ngwụrọ na ndị kpụrụ isi first class citizen ebi ebe agwa m na Jizọs na-agwọ ngwụrọ na-agwụ isi kwere agwa ọrụ m egwu gwa gị na-agwụ isi agwọ ngwụrọ imere onye ogbu ya ekwu okwu otu isi eme ya na mbụ ha mara na ị ga-eme ya nwanne nwaanyị nwezi problem a na-eme otu my people, wonder shall never end. It don't happen again. It don't settle. Wahala don't burst. Not be small matter. Every day don't scatter. No be small something. Make una carry una joko. Take sit down. Come listen to this one. It don't cast. Mathias don't carry another update. Come my people. This one so ilado. No be small matter. Mathias why are you so like this? Mathias no one live in your camp for waste. Every day Mathias they drag them like generator. They drag them. Oh, no be small thing. The one when you come talk for inside this video. This one so it carry weight in lado. No be small something my people. As I cross this one I watch p0lice and no be small song now he compose for inside this video. This one so it p0lice me and speechless. I no come see Matt they talk again my people. Me no come be say I too talk. I go leave una mona for listen to Mathias age 4. This one make una regade. Emeligo m ndị ụka anyị jiri mụ na 100% ndị oshi America eme ndị dara ngwụrọ na ndị kpụrụ isi first class citizen ebi ebe agwa m na Jizọs na-agwọ ngwụrọ na-agwụ isi kwere agwa ọrụ m egwu gwa gị na-agwụ isi agwọ ngwụrọ imere onye ogbu ya ekwu okwu otu isi eme ya na mbụ ha mara na ị ga-eme ya nwanne nwaanyị nwezi problem a na-eme otu onye na-agwụ isi gwọ ngwụrọ nwanne nwaanyị emebe otu a maka na o ji ụgwọ ụlọ ụmụaka ya ji ụgwọ skuul di ya arụ adịrọ di ya na-enwere enwe BP ụwa dị ya ntọ fruit ka ọ na-ere na-eruo 500 iwe kpopee microphone onye China ruo oche make billions of dollars wetu solve nwanne nwaanyị na-ere fruit problem Chineke ga-akpọ gị ọgụ Reverend Father gị nwa pasọ na n'ọnụ moto ga-egbu gị if you don't repent anụ ọfịa onye oshi born criminal, legalize criminality. But pay microphone, butterfly, otunsa butterfly, boy na James start a mepe, na mepe. App maybe does it app. When you're China, we create app PJ mepe. We create all we problem na umode can get in China. Chineke born on computer. Oya China je ampa ije me ekpere no modi oka nke dị na Anambra State. We wepụ bịam no modi oka dị na China. Ije ze patronize onye modi oka no na China. Bịa ze butere onye modi oka nke Anambra State microphone app ya me weze. Oche nguzoro mo. Bịa. Iyeri abamo. Ya. Omata marechio. Omata marechio, bia. Omata marechi, bia. Onye na numo, chukwu adoration, bia. Okoko mi komi o, ohuma maramo, bia. Oma kansi luwa o, ora bashiba. Omechala fancha, ofuchala fancha, omechala fancha, bia. Iyeri abamo, bia. Iyeri abamo, bia. Onye rireri bia. Rawadabana. Zinani. Onye nteja abọgụ. Kene enweghị n'ọgwụ. Onye nteja abọgụ. Kene enweghị sekuriti.
ịbịa na Nteje Abogo ị gaghị afụkwa striti kamera onye Nteje nwanne m ọ chọrọ Jizọs ka ọ bịa Right on, Papa. onye rilerio Nteje leo onye atalanta Nteje ndo Riyamada gada gada, Ziana made nagada gada, Kayada bada, Zumbe yada bada, Riada gada gada, Zede bede bede bede, Redo bodo, Edo do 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 do, Riana manule, Zagada gada, Rada bada gada. Fire! Reasia magada de nanara zuada badaba, Riada mado zubodo, Elo do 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 do, Kalabo shakataya badabada. Hear you, Papa. Oshirike. Hey! Oh yeah. That this is 5th century. They can't have a modest nonsense. Oh yeah, baga ndo. Oh yeah, baga na nwanne m da ndo. Religion megidi lazy. Nene ka baga na adi. Jego da baga na UK nwanne. Je kafa UK adas. Je Norwich. Birmingham. Je Birmingham. Liverpool. Je Liverpool. When they go to London City. Oga. Bata mid no one when I want me this one. I don't have a call of Harchaba City. Yes. Ghana mid this one. One day. Jane Wolves United. J Manchester. Na man build down. When they go na man build down. Na man. When they zone ya back. Ma bezeno yago. Keke na moto. Tu agesa gambo soli. Njewe wejere nwanne nwoke pass na Steward. Na zu Steward. Na oyago. Awulu mbo seke ki ije ke spring eto. Eto aki yesi na eme. With motorcycle. Ifi emegen ifi gafe. Munya baga na nto. Area like Kuwait. Manana kuna Kuwait so one of the beautiful countries. Funa hajiro you na no kwatu di. See come. With the best currency. How much the highest currency? When were Jesus? Where he hear them man? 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 And we want them go the good. My name where he hear them man. Jesus we hear them man. I buy an Ebundimo state. So Jesus we hear them man. Oh, we hear them man. You hear them man. You hear them man. I go Kuwait. I go again. Onye vu onye owere onye vu Imo State eri mugu Imo State eri la me we pele for me ka fufu ichete ada Jesu dara omba odari ananya Jesu dara ada na ogba akumo na irete Kele mara Jupiter na gaso seva no nyere gi. Ine kene na nyelo gala utobo. Mama gi nyele gali kanebe. Onya akporo nsi gi. Na ihe nwunye m ra gogedo ra bale mfu nwata anyomsi. Osi obo mu akuni television sie mu kpote anya kpata na pa na aba bia na olo. Ofuche bi ensi na abanya. Mama Tony Tejo kerebe malia. Half mama gi. Imo State da na eno odo. Ekele mara Jupiter na gaso seva no nyere gi. Ndị gozo tikporo niile ọ ga-ajụgo n'afọ anyị bụ Jesu. Maria da so ya bụrụ onye nwere ọkụ n'ebe anyị yo kịta ma n'ọnwụ ha. Ekele mara Jupiter na gaso seva no nyere gi. Ihe ga tikporo niile ọ ga-ajụgo n'afọ m Jesu. Maria jọba onye ojii anyị yo ka o biri n'obodo oyibo for 10 years as a miracle.
Ekele mara Jupiter na gaso seva nọnyere gị n'ihi ihe o tikporo niile ọ ga-adị gọzi n'agha bụ Jesu. Maria alụrụ yọbala onye Anambra steeti anyị ka o biri California for over 10 years n'abatara be nne ya. Ekele Maria Jupiter na gaso seva nọnyere gị ịdị ọ tikporo niile ọ ga-agba onye Jesu. Maria danso nne nke ndị ojii yọbala onye ojii anyị ka ọ na-agba one lane na-esi Ọnịcha na Enugu. Ekele mara Jupiter na gaso seva nọnyere gị ingozi tikporo niile ọ ga-adị gọzi n'afọ ahụ bụ Jesu. Maria alụrụ yọbala onye ojii anyị na onye ọcha dị 16 years nweta ọrụ onye gụchara university aka na-ekpe ekpere ka o nweta ọrụ na Nigeria. Ekele mara Jupiter na gaso seva nọnyere gị n'ihi ngọzi tikporo niile ọ ga-adị gọzi n'afọ ahụ Jesu. Maria nne nke na-eri eri yọbala onye Enugu steeti anyị ka o nweta visa jee Dubai na-amara Jizọs jee biri atọ ya nga. Ekele mara Jupiter na gaso seva nọnyere gị n'ihi ngọzi tikporo niile ọ ga-adị gọzi n'afọ ahụ bụ Jesu. Maria dị azọ nne nke na-eri eri yọbala onye Enugu steeti anyị na-eburu ya jee emergency na UNTH agwụ ya na chance adịrọ. Ekele mara Jupiter na gaso seva nọnyere gị n'ihi ngọzi tikporo niile ọ ga-adị gọzi n'afọ bụ Jesu. Maria dị asọ nne nke na-eri eri yọbala onye Imo steeti anyị na ụmụaka na-ere pure water na street dị 5-6 years Ife omi nke atọ ewesi Jesu wee daa n'ihi onye Anambra steeti ọdacha mana onye Anambra enwere ọkụ osisi okologo onye Anambra ma bụzi ezigbo moto pụta n'ilo. O Jesu ekene gị n'ihi imere n'ụzọ ụwa n'izu gara aga amụrụ nọ ndị mmadụ ọkụ gbagbo ndị mmadụ ofu obodo ndị ji egbe chụpụ ha n'ụzọ ụwa be anyị. O Jesu ịbụ nne nke ọra niile site n'ife omimi nke ahụhụ nke afụfa ka ndị ojii tụkwasịrị gị obi ka afọ na-abụrụ nke ha site n'aha Jesu dị nwere ha. Nke agwụgo How many decades can you make? I pick now one decade. I don't know, on the 10 decades. Chaplets are for Jagos made in China. Chaplets made in where? China. China that good chaplets. How the production of chaplets created jobs for their graduates. Any work on your name, I'm seeing no way profit 14 million. Now content 40 video monoflow. No see, I die again. Give me also no open at a candle. Candle. Kagene. Candle. Or born a candle around an affair. We will make a profit of 14 million and 40 feet. Mbego bego. Candle out. Can you on your GG? Can you know China. Saint Michael. The Archangel. Candle. Saint Michael. Candle. Saint Peter. Candle. Saint Mathias. Candle. Saint Philip. Candle. Saint John. Candle. Pascal Candle. Pascal. Candle. And we Saint okay candle. When you G way sugar, uncle. When you G way like us, uncle. When you G way motor as a come get blame government knows how to blame uncle. Ndoka, all no one support here. You couldn't go guinea. You go. You couldn't go guinea. You go. Agaghị m efe Chindao. Ejira kame. Agaghị m efe Chindao. Ejira kame. Agaghị m efe Chindao. Ejira kame. Baịbụl. Chindao. Ejira kame. Baịbụl. Chindao. Ejira kame. Baịbụl. Chindao. Ejira kame. Agaghị m efe Chindao. Ejira kame. Agaghị m efe Chindao. Ejira kame. Baịbụl. Chindao. Ejira kame. Chaplet. Chindao. Emere na China. Sacrament. Chindao. Emere na China. Chindao. Emere na China. Sticker. Chindao. Emere na Computer. Chindao. Emere na Agaghị m efe Chindao. Agaghị m efe Chindao. Agaghị m efe Chindao. Ejira kame. Chindao. Ejira kame. Chindao. Ke butere ebute. Chindao. Ke butere bute. Agaghị m efe Chindao. Ejira kame. Chindao. Ebutere bute. Chindao. Ebutere bute.
Chidaho ebutere ebute. Agaghị m ahapụ ụzọ ụlọ ọzọ. Na nke mbụ labụ na tụm n'ọnụ. Agaghị m ahapụ ụzọ ụlọ ọzọ. Na nke mbụ labụ na tụm n'ọnụ. Nwa Chineke. Agaghị m ahapụ ụlọ ọzọ. Nwa Chineke. Emereme na tụm n'ọnụ. Nwa Chineke. Agaghị m ahapụ ụlọ ọzọ. Na nke mbụ labụ na tụm n'ọnụ. Agaghị m etizi Holy Ghost fire ọzọ. Na nke tiri eti na tụm n'ọnụ. Agaghị m emezi fasting ọzọ. Na nke mere emewete m ọsa. Agaghị m etizi die by fire ọzọ. Na ndị na-achị efi agbagbu uche na anyị. Agaghị m etizi rabashi m ọzọ. Maka na akụkọ bụ ndị mkpụrụ mmiri. Nwa Chineke. Agaghị m etuzo ụlọ ọzọ. Nwa Chineke. Nke mụrụ ebu na-atụ m n'ọnụ. Nwa Chineke. Agaghị m abụ ụzọ ụlọ ọzọ. Nwa Chineke. Nke mụrụ ebu na-atụ m n'ọnụ. Agaghị m abụ ụlọ ọzọ. Nke mụrụ abụ na-atụ m n'ọnụ. Agaghị m abụ ụlọ ọzọ. Nke mụrụ abụ na-atụ m n'ọnụ. Omenala bụ ụzọ eziokwu na ndụ. Arụkwụsị. Ndị ori abịa gwa anyị na chi ebuche ji aka mee. Na chi ebuche jiri aka mee gịnị? Betegodori ofu. Ọ Chineke kere nzu ka aka kelee. Ajụjụ ka nna ajụ. Ọ Chukwu okike abịa mee ka kere ụwa kere nzu ka wa aka kelee. Chukwu okike. Chukwu okike abịa. Mgbe onye kere Baịbụl. Ndị China. Mmadụ. Onye? Mmadụ. Onye dere Baịbụl? Ndị China. Ndị China. onye na-ekpeziri iche ji aka wee mee? Mmadụ. Kedu ndị na-efe chi ji aka mee? Ndị ụka. Ndị ụka. onye ke sakramenti? China. Kwa mmadụ? Yes. Chapelet? China. Church? China. Sticker? China. Altar? China. Ndị ụka ekpo? Ndị ụzọ wabazi na ngege ekpo? Ngege ekpomekwu. Ndị ụka gụ na-ekpo ga-ekpo. Afọ ụnụ tara anyị, unu ga-eji eze kpee ikikere eze n'ụwa. Jide nwaanyị dị ime nye olive oil oje nwa. Nke na-agbọ ka nkịta na oke si n'ọbụ Reverend Fada n'ime Adoration. Mama ya yara ala oburu ya jee India. Onwe mbọsọ kpọpụtara ya n'ọta ka atụọrie ka ekperi ekpere. Maka enye olive oil. Anyị ka kpọpụta nwanne m nwaanyị onye adas. N'elu nwanne m nwaanyị onye ogidi kpọpụta ya narị ego. Kịtịba ga-agbagbu gị. Eriwo ya o. Eriri. Onye eriwo ya o. Onye riri. Onye Ebonyi steeti eriwo ya o. Onye riri. Onye Anambra eriwo gị o. Onye riri. Onye Delta eriwo gị o. Onye riri. Onye Ebonyi steeti eriwo gị o. Onye riri. Onye Enugu eriwo gị o. Onye riri. Onye Abia steeti eriwo gị o. Onye riri. Otu ọrụ gị dị. Ndị na-eri otu ọrụ gị dị. Ọ bụ otu ọrụ gị dị. Ndị na-eri Otu ọrụ gị dị. ọ bụ otu ọrụ Otu ọrụ gị dị. ndị na-eri Ọ bụ otu ọrụ gị dị. ọ bụ otu ọrụ n'oge ndị na-eri ọ bụ otu ọrụ n'oge na Buhari bụ Mesaya ndị na-eri ọ bụ otu ọrụ n'oge na-agbara gị egbe Baịbụl awọrọ mgbọ ndị na-eri ọ bụ otu ọrụ n'oge n'isi onye kpuru isi kedịchọ ka emeri ya ndị na-eri ọ bụ otu ọrụ n'oge onye were polisi bịa kpọrọ m ụbọchị ndị na-eri Ọ bụ otu ọrụ dị. ọ bụ otu ọdị ọ bụ otu ọrụ n'oge ndị na-eri ọ bụ otu ọrụ n'oge o nwere dị iche n'egwu agịda na egwu a na-asị Jizọs bụ otu ọrụ gị mana agwazie Jizọs bụ otu ọrụ gị dị nwaanyị na-erepe ọta na-eme okpoto nwunye deputy gọvanọ Anambra steeti ọ dị ka o ji ekpere ọda anointing nwunye deputy gọvanọ Enugu steeti iche nọ na ada anointing o ji ekpere
nwunye gọvanọ Ebonyi steeti ọ na-ada anointing enwere ihe mee ka anointing bụ onye maka onwe ya kọrọ ihe ọ ga na-eselebreti moto ọfụrụ ụlọ ọfụrụ travel ọfụrụ akpụ ọfụrụ ọga nwunye gọvanọ Ebonyi steeti enwere ike ime ego ime otu a na-enwe naanị ụgwọ mama na ihe na-ekwu bụ eziokwu na ọ dịgodo against me maka na ọla igizo na scam ka ọ na-atụ ndị mmadụ because ọ bụrụ na Jizọs na-akwatu ndị ọzọ nwaanyị na ọ na-akwatu so otu ọ si bụrụ nwunye gọvanọ today so ndị ọzọ ga-emewezi otu a ka ha bụrụkwa nwunye gọvanọ na-enyehachi Ebonyi steeti tupu mụ na ga nwụ lede Riamadagada, elo do, Rianamon dada ziada badagada, Riamad Kalabu shakata bada. Neri ndị Nigeria pastor jiri eme miracle. Ifu ndị ebere aka na ebere ọkpa maka reality. Mọta na go to. Ebe ndị na go to. Maki mani gwo ya aki apụ ọnụ ọkpị. Akpọtara enyi nwoke na Warri nke si na ya akpọrọ m polisi. Akpọtara ezigbo ndị ngwụrụ sị, oh, the power has disappeared. Mụnụ o nwere nke nwa akpụta nwanne afọ a na-emepere dọ ọ na-aga otu a na-aga o nwere egwu a na-adị na-agba ori ya ihe da a na-aga kpara o nwere the tin ewe ife na minista ebe a what I still want to give your life to Jesus and ọ gala ka nwa ude bi emepere ya dọ kpara onye na-enwere workshop eriela aga gwa mbọ ọrụ n'ike mbọsị ndị ụka reality gị hit one day ike gwere mmadụ ọkpọ nọ na nga gị ana na-egwu egwu kedu emere o ji nọrọ nga na nwa ya nwere kidney problem that is gịnị reality mgbe anyị na-eji adoration n'Enugu onye amụma Elijah ọ pụtara sị anyị ikpere mmadụ mo o jere ego ayeyeye mana ọ biznes ka a na-eme were mmadụ bụ sekpere anyị ya kpee na ekpere ke release o si eti ọ ga-efesi the law gọọmenti finance ọ ka mmadụ nwere finance a na-ekechi gị akwa were lapa maa gị kponye n'okpe n'otu anyị ịda anointing biko ọkpa ọnụ mba ije ekpere enyi na-eje nwaanyị ịmachi ihe iyi sketi je ekpere ị na-eme pikọp mba ije ekpere daa anointing ma ọ kpoto ịbụ na nwere ụmụ nwoke bịara ekpere ịbịa Kristo ịda anointing ma ị na-eje ekpere ma na iyi sketi nọrọ otu a na ọkpago otu a ị mara ihe na-eme mgbe ije ekpere anointing bụ gị mee otu a ijide na-erere one side mba jaye onye riri My people, share una don hear everything for the horse's mouth. No be small thing. No, he said this time around there, say he don't win. Say he don't win Njoka. Say Njoka. Say now. Say a lot of people say they know they give tithe again. They know they give offering again. Say many people don't open eye. My people, unbelievable. As I cross this one, I watch Octolize. He still the dance for inside. Mathias, how many times did I called you? No be small thing. Oh, he said they know they give off again. Say he don't say when they challenge them. He don't say when they talk. Say now, he go they give them bomber to bomber. Say he no leave them for waste. Say now, Njuka. Say money not they come again. Say every day people they open eye to give offering. It they hard to give a tithe. Say it they hard. Say he don't say they talk and say me they come out. Say me they raise dead body. Say nobody agree come out. May they heal people when blind. Say nobody come out. My people, unbelievable things they happen. Now yeah, now want for leave una buy.